ọlụ. Ikwelu n'akwụkwọ nsọ, ị ga na-aghọta na Chineke bụ onye ọma. Ndị nsọ na-eto ya, odogwu n'agha. Ụwa na-eto ya, Chukwu onye ọlụ ebube. Chineke ma n'ịdị mma, ife niile kere n'ụwa na-egosi na Chineke bụ onye ọma. Ndị mmụọ ozi na-akpọ ya odogwu n'agha. Ụwa na-akpọ ya Chukwu onye ọlụ ebube. Mesaya ga-emerụrụ gị ihe ọlụ. Ikwelu n'okwu ya, ị ga na-afụ na Chineke bụ onye mmeri. N'eluigwe na-eto ya, odogwu n'agha. Ụmụ ụwa na-akpọ ya Chukwu onye ọlụ ebube. Nna m n'ịdị mma, ọlụ niile lụrụ n'ụwa na-ekwu na Chineke bụ onye ukwu. Ndị nsọ na-akpọ ya odogwu n'agha. Ụmụ ụwa na-akpọ ya Chukwu onye ọlụ ebube, na-akpọ ya omemma. Anyị na-akpọ ya Chineke dị mma. Anyị na-akpọ ya omeluko kwuru narị ekele. Anyị na-akpọ ya Chineke dị mma. Anyị na-akpọ ya omeluko kwuru narị ekele. Ọka nteta n'isi ụtụtụ jee morning mass, wee kpọtere Reverend Father n'ụlọ. Ọbịa kọziela ife iji wee bụrụ omemma ihe. Ọka nteta n'isi ụtụtụ jee morning mass, wee kpọtere Reverend Father n'ụlọ. Ọbịa kọziela ife iji wee bụrụ omemma ihe. Anyị na-ayọ n'obi aka ije n'ụlọ okwu Chineke. Nna anyị bụ onye omeluko kwuru na-eme mma ihe. Ọka nteta n'isi ụtụtụ jee morning mass, wee kpọtere Reverend Father n'ụlọ. Ọbịa kọziela ife iji wee bụrụ omemma ihe. Anyị na-akpọ ya Chineke dị mma. Anyị na-akpọ ya omeluko kwuru narị ekele. Anyị na-akpọ ya Chineke dị mma. Anyị na-akpọ ya omeluko kwuru narị ekele. Ọka nkwere na aleluya kwegide aleluya kwekarịa ndị kwa ya n'egwu. Ọ ga-egosizi n'ịbụ ọkaka na-aza ekpere. Ọka nkwere na aleluya kwegide aleluya kwekarịa ndị kwa ya n'egwu. Ọ ga na-egosi n'ịbụ ọkaka na-aza ekpere. Anyị na-ayọ n'obi aka ije n'ụlọ okwu Chineke. Nna anyị bụ onye omeluko kwuru na-eme mma ihe. Ọka nkwere na aleluya kwegide aleluya kwekarịa ndị kwa ya n'egwu. Ọ ga-egosizi n'ịbụ ọkaka na-aza ekpere. Anyị na-akpọ ya Chineke dị mma. Anyị na-akpọ ya omeluko kwuru narị ekele. Anyị na-akpọ ya Chineke dị mma. Anyị na-akpọ ya omeluko kwuru narị ekele. Ọka mgbaghalụ gị disko gbaba breakdancing wee gbakalịa Manchester n'egwu. Ọ ga na-egosi ife ndị wee si n'ịbụ omemele. Ọka mgbaghalụ gị disko gbaba breakdancing wee gbakalịa Manchester n'egwu. Ọ
na-eme mma ọka mgbabalụ gị disko gbaba breakdance gbakalịa maịchasi n'egwu ọ ga na-egosizi ife ji wee si n'ịbụ omebele anyị na-akpọ anyị nọ na-akpọ ya Chineke dị mma anyị na-akpọ ya omerukopulu nara ekele anyị na-akpọ anyị nọ na-akpọ ya Chineke dị mma anyị na-akpọ ya omerukopulu nara ekele ọka mgbaba egwu atịla ọgwụ gbaba egwu nkịtị gbakarịa ndị ụmụnze na-egwu ọ ga na-egosizi n'ịbụ ọkaka na-ekpe ikpe anyị na-ayọ ọnụ ka ejekwula onye ọma Jizọs Mezaya bụ onye ekwensu fụlụ koja wee wala ọsọ ọka gbaba egwu atịla ọgwụ gbaba egwu nkịtị gbakarịa ndị ụmụnze na-egwu ọ ga na-egosizi n'ịbụ ọkaka na-ekpe ikpe anyị na-akpọ anyị nọ na-akpọ ya Chineke dị mma anyị na-akpọ ya omerukopulu nara ekele anyị na-akpọ anyị nọ na-akpọ ya Chineke dị mma anyị na-akpọ ya omerukopulu nara ekele ọka nwere egbe ịfụnanya lebelu Chukwu lekarịa nwanyị dị afọ n'anya ọ ga na-egosi n'ịbụ omerukopulu n'ala otito anyị na-asị unu ka anyị jekwula onye ọma Jizọs Mezaya bụ onye ekwensu